ịfụrụ afụfụ a na-ata ndị mmadụ ebe a na ihe a na-ata ndị mmadụ afụfụ ebe a ihe a na-egosikwa anyị ebe a nụnwa ka aka na-akọwa na here is the genesis of what is going on. Now by the time we get to Malaka and everywhere. So you didn't have to check it out. Wouldn't buy a push here. In the China, when you buy the Shaya and never kind as well. Yeah, we will go so I walk like you as go. Oh, can't go for no one now. I walk over you. Ndị nke Arab kwana na akụrụ ọkwọ ndị ọzọ ndị mere gịnị kwen ịba n'ime a na-akọ n'ime ka akụrụ nke bụ akụ. Hi, oh my people. Ụlọ akịta na-apịarị apịa. So ndị a niile na-anya nọkwa ebe a bụ ha etetagora n'ụtọ onye akpọrọ na fon ọ bịa chọwa ngwa ahịa n'ime ebe ọ daịrị. Onye akpọrọ na fon onye ọbụla ọtụtụba ngwa afịa na-enye kịta a na-ebupụta ndị ori a na-eburu nke emere mbupụta onye kwana ka ama onye bụ onye. Oh, all the very painful. Kọwara ndị mmadụ ọ nwere ikwu kịta dị ọ nwere ihe nwanne anyị ga na-akọwa na the best of it all bụ onwe ebe ịmụ ị na-azụ ahịa ịtajara ebe ahụ ị na-enweta ego ị na-eme investment outside Lagos because there is no hope n'ebe anyị na-efil because na-ama na ụlọ niile a na-eji allocation wee rụcha ụlọ niile and ụlọ niile anụ wee jechara na plans before alụọ ya onwe ya nakọtara arụ ụlọ na Lagos a na-enweghị akwụkwọ na ikikere rụọ. See? In Afia. Oh, sir. 100. Wow. Very painful, very painful. Wow. Chai. I'm going home, mother. Ịgwa m nwaanyị na-azụ afịa kịta kere ihe ọ dị ka nwaanyị ọ ga-eme ya n'ezinụlọ ya ma biskiti ma gala ma ngwongwo na ngwongwo look at lebere ngwa ha ụmụ nwaanyị mmadụ ji azụ famili ha na ihe ngwa ahịa ụmụ nwaanyị mmadụ ji azụ onwe ha na township na ihe mere ngwa ahịa nwaanyị a kedu ihe a ga-eme ife ndị a ngwa afịa ndị a niile na can you imagine all the drinks the beverages na ihe ebe a I don't know. What is chopper? Look at my pampas, everything. You know, one as well. After the look at I just have Makana Ebola Lagos. What a heartbreaking. Can you imagine? Oh.